kiniano namulazi Ibonano namulazi no jambe wilo Ona bye bye katasiamu wa kulunu bobo wanna mobondo akale wawo Nanu nabo mulasi komu bialowe sunari munam Namoni dikacholo mamao Nabolo munani kaleni bilanyo gurugondu narisike mamao Achalugo wani deluli deluma mamao Amaladi mana kudialiru kwada Osodiame uma bala mama deluli deluma biakana Ne deluli deluma mama Orobodi momo zemoso tiaka no bikani melo mama nyebele Ani sina nezo kunige bilanyo gorobondo na risike Nyabumani mutalon kujalom babate go natabani velani mama Hogulo kande deluli deluma mama Namu kulu nyabibe namu gekuwa nyabibe oso Na mama ni nemulo mubilo gondo na risike wanabarando kwali Osimu na mkpokpita tulu na joga no kwa no gugulo baba mba mama oi Mama deluli deloma mama oi Osimu ni baka mo ibake ni na monga dali jele ni jela kala mo ne mu wa mabulunna Mama oi Achalugo wani deluli deluma mama Sombe ke chuba deluli deluma dao Adana credo wanrine kunyalugi adao Credo wari na muna mambe maro muna gumu kambe sebelu chuku Adamu ni dikacholo adao ekanelumi Magi malamalo no muliba ge wapnanu nenu wa manemu welibe nabanu Wajuwali zabulu wanyalani nyabagalo vibo jazwabia koturuchim Imobi gbe kwanu chukwoli sablo wanyane nu magalo bibo jazwabia koturuchim Ada deluli deluma dao ekanelumi Keribani buno biani ka kolu chukune nu wa kono nanti Igbo mulumu kekibani buno biani ka kolu chukoli sabro wa koturuchim Osimuna
ke sielu denene n'ụwa nwanne m achịtụọ ngịga mmanwụ bachali. Kedu ihe a ga-eme abana nwanne m wee sụọ nyabagala obi Igbo ji asụ abịa anyị na-ekwu okwu ya na nyabagala obi Igbo ji asụ abịa ga-elulile anya aka mmanwụ delulidelu mma mmanwụ nnukwu ada prezọs ojukwu na mụ kenere ikredo nwa nri na-ekwunyelu gị okwu adadelulidelu mma ị na-anụ na ntị arọbụna agụ nwa nri na mụ bịara ụwa ka mma mbe ma arọbụna agụ m ka nna na mụ bịara ka m kwuo okwu arọbụna agụ m ka ọ tụrụ chi m na-ekwe mmanwụ na-ekwe odogwu na-eneri mmanwụ na-ekwe odogwu Yezichukwu anyị na-ayọ gị Yezichukwu anyị na-ayọ gị ka inye anyị ogologo ndụ ka anyị na-ayọ ọ dị anyị mkpa o igwe kredo ọ dị anyị mkpa ịdị anyị mkpa o igwe kredo ọ dị anyị mkpa anyị na-ayọ gị Yezichukwu anyị na-ayọ gị ka inye ya ogologo ndụ ka anyị na-ayọ gị onye nwe anyị na-arịọ gị ka inye ya ogologo ndụ ka anyị na-ayọ eze Igbo bụ ịma na mmanwụ akara ijele na ijele akara mmanwụ eze Igbo ị na-anụgwa ọnụ mmanwụ mo kredo nwa nri kwuru nya bụ ihe mmanwụ ekenalụmi isi gara aga TV mmanwụ ma ekene gị o akpakwuru ụda na nwa nri bụ sa arụrụ kenalụ gị o chinweze ada deluli delu mma na mụ kenalụ gị ada Adamu na kredo nwa nri na-ekwunyelu gị ada o ekenelu mi esi du nwanne m kedu ihe a ga-eme aba na nwanne m wee sụọ ya nri zubi wisdom na mmụọ m kenelu gị zubi mmanwụ deluli delu mma zubi anya Yakaneli na kredo nwanri bulugobo Jesse Adam adane lulidelu madani dikacho Jesse nuwani boche jolu adaoi adane lulidelu adaoi Wanu wanamusi varapu mwabyalije nenu wa nwanemu kongulia Rapuno mwabyalije kongulia ayam Wanu wanamusi rapuno mwabyalije kongulia ayam Jesi Adamu wala warapu mwabyalije kongulia ayam Nzabuchida morisi nwanemu mmanwoi Nzabuchida morisi nwanne m malamalụ na chalụma dịrịali nekwe na odogwu m ezugo global mmanwụbe m ezugo global oyigbugbu na ya na-eme nwanne m onye ọ ga-adịrị mma mgbe gburugbogbogbori ezugo global nwanne ewi nwanne m nwanne edo mmanwụbe m letabali ezugo global oyiga m na-ekwu nwanne m na ọ ga-adịrị gị na mma ibe emekwana gị taa dịrị n'iwe
Mahumo Tempe Wilo Namu Kanalugi Ezugo Global TV Ezugo Global TV Malama Nande Wipilumonoku Aliyebu Mwabialu Wano Ichuku Anabagana Ndukwali Owebiamuna Lowasimu Credo Manri Yalakwa Oi Nebubetu so bialamuna Lomana Wasimu Credo Manri Vitanya Miliko Bere Osimu Credo Manri Vitanya Milina no Wanamu No Boda Malotali Ewutimu abato ya wan mo ba mo wakana la ge ma wana mo wasonya mi mbulima gumona maranu zori ekanalwi azugo global wanda mo wande wi na mu kanali malama na wande ebubetu kuzo etebagiba Manamu Gwalia, Ebubetu Soni, Gabiali Waso Makana Nezio Kunabagi, Dinadi, Mona Bia Udoban Nandi, Wanda Mugariva, Gamma, Weswayani Ogwamona, Ponso, Wamusimana, Magali, Jela, Calamo Nanamu, Wamusimana, Mapita, Mona, Bamba Udoba Nandi, Wanda Monogono, Google, Bamba Kambulu Bekane, Stanley Chukwebuka Stanley Wono, Garden, Monabia Canalu Mezugo, Globa Cheteli and Amuabu Credos and Alusibu Kibu, Etiana Someone would have someone Credo one real someone economy Miss Fatiana Deluma Credo Canalui Adamu Malama Nidi Kato Nisi Gebogi and Gebrogi, one among Jenyon. You are one about Canalui. Zabuti is what he began. Our Galizia is what him Mobamo Veganali. These green Mobamo. Green one more, you would have little man, Monabia. Ewutimu, and I put it back. Come on, can you have to walk on to Narisi, Kiva, Wakuniva, where? Ewutimu, and Wakwali went to the one that was Tali, one that was the Lagos, who got Batego, Uluna Lagos, when Nani Buzu, where Bulago, when I Lagos, when Naluteze, Namama Rose, Buzun Tali, man, Toy Alele. Oh, Tibu, watch Obu, Anna, Ekanalumi. Unique as Tamam Adam Unoga Miliginamo Adamu Canelo Mezugo Global TV Canelo Mio Oimuoke Canelo Mio Azugo Canelo Mu Akuzayo Widume Canelo Mia Mama Makuzayo no kwelu no kuneno obodo wa malutali No walu kwelu manira na bu kwano gemelumia Akuzayo ni bwagabo dogu mmauna bia Akuzayo muri gransi ozoro bitase agabo dogu Mmanya ike mmanya na-enye ọganiru
Ganti kinuru ya dandamo ekanalumi. Tu salamu nya bejiji wannamu koturuchim. Ani na kwamba maro muna gugo bodo unanya milim nenu wa wannamu kanyawa chubu. Asimu na moe kali jeleni jela kalamu na kwanu komu. Asimu no geri bia tula jawele gande mwona kanadiga maloji nona hunde mwanya. Asimu na kata kuta bunda kataka mwona bia. No kwa musimu ni vane melo nyobu no kwa nyabo kilikane kuokuya. Alile mwenu mabeli je nenu wa chuku gozi nenu wa kamama maro kuna kumunga matabagalo wibo jazwa be kamewa kanga. Kosi so chukui. Pita wana mani mwuba muina nukwonu ya dandam. Unique standard eluli delumana credo wanri kulunya bive. Namuna belenu namuna kwalenu akwa. Akwa kamwa robuna gumanri na besele chubu ekanalumunu. Obulu na gunyarunu. Obulu na gunyarunu. Nanabu mbemu maluwe senri wajawani Igbo wannami malunoni logulu nyabiwe. Nobulu na gunyarunu. My beloved in Jamon Woy to Salmon video one Mukoga Vaila Mona Little Manamona, Quali, Nambamaro, Monagumu. Was see you in a credo one we, a bulugu. Ugabanajo, Canalumi Ugabanajo, Namu Canali, Mo. Uchachuwo wannam. Oyibo wannam ogologondo na risiga. Oyibo wannam iba kwa kuniva mwa. Uchachuwo gamalini nando anyina nuwa wannam. Naro 2025. Uchachuwo wannam nasim na government Togo gelubelugisi. Nego Togo gelubelugisi. Ikukwana kwanyu Uchachuwo Igbo wanna mumawudi nso letamali. Esiru namu kanalunu. Namu kanalunu. Nagu bagunyarunu nive credo wani na melu chukwi malunoni lobulu nyabiwe. Mawudaluli dalung manamu kanalu. Alamodo wugino nyana solenu kanjukali. Nakwamamu. Na woda guna kwamamu. Na zeriga gwaroi. Azan yobi de gwone so gagwaro. Omo na gubaro nenu wa wanna na mongo ga balanyi nenu wa koturuchim. Tivemo somwa. Baba tivemo mana veti furam wanna tivela nenu wa wanna mo jali jene kulenu na mu ne kuluchuku. Owu melum even na 2024. Owu nemo wa melum even no wa ewo. Na junior popu jabelo nyabive. Na mawo go jabelo nyaboive. Na senator Dr. Patrick Ifani Chukuba jabelo nyabive. Owu nebo wa melo malo na 2024. No, piawalo mazuoi. Ibo moro nzemo ozo no piawalo azu. No meselum ive wannem.
asụntị m wee kweta na ọ na-eme. Anya ga-ajụ Chukwu ajụjụ onye n'ụwa nwanne m ka ọ zakeneli. Mana ebube Chukwu ụzọ bịara m na nlọ nwanne m wee sị m credo nwanri akwasị na ka o chelu n'ama. Na o kwuru nya bụ ibe wee sị m na nya bụ ọrụ Chukwu zitere ya na ọ lụsịrị nya bụ ọrụ wee naba mmụọ nwanne m. Alili egwe m. Na ndị ilo mụrụ amụ une n'ụwa nwanne m ka mkpesịrịrị Chukwu. Mana o ibe juru m afọ. N'eziokwu na nya bụ odogwu ejebe gị ibe. Na ndị ilo mụrụ m amụ one n'ụwa nwanne m ka mkpesịrịrị Chukwu. Mana nya bụ ibe welu m iwe na nya bụ ibe gụrụ m alili. Aga m akọlọ one n'ụwa nwanne m ya lone. Chiadị mma nwanne m n'ụwa nwanne m ejebe gị ibe. Mana m kwuru na m agara ajụ Chukwu ajụjụ nwanne m ka ọ tụrụ chi m. Elvis Okeme nwanne m ya lakwa o. Na ba chọrọ ka ba kwụpụ m n'ọkụ. Mana o nwere nkwa Chukwu Olisa pụrụ ụwa nwere m oyi. Ọ sịrị m credo nwanri ma ibe amana gị ma ibe amana m oyi. Ojije gị na ọdịna gị niile n'aka m dịkwanụ na ya o. Akịdị agbalụ nwunye di m nwanne m ka mmọnwụ gbachaa. Akịdị agbalụ nwunye di m ka mmọnwụ gbachaa lie. Mmọnwụ dị nsọ na-ekwulu Chukwu. Akwa lili egwe nwa bịara ije nwanne m ka mkpesara Chukwu. Nọ gwara m nya bụ ibe na mụ nụrụ nya bụ ibe ọfụma. Uche Chukwu nwanne m onye Igbo nwanne m na ọ gwara m sị m credo nwanri ya lakwa ebezi na aka ochelu n'ama. Alili egwu nwa abịa n'ụwa na oyi Chukwu na-ekwuru Chukwu okwu. Asị m Kraịst ya plene credo nwanri nwanne m chịkọnata onwe gị. Nwoke n'Enugu steeti nwanne m wee jebe nya bụ iwe. N'ọdadọ n'ọ ga-abịa n'ọ ga-abịa n'anya ụwa ọzọ maka na obi ndị ọfụma n'ụwa nwanne m ejebe ibe. N'ọ ga-abịa ijere eze ọgba nje ọbala tụle dibịa nwanne m niile ma ọbala ọra. Ọbala tụle dibịa ibe emene gị ma ibe emene m kotela oge. Ọnwụ bịalụ ka onye oshi wee zunarị m nna m ụlọ ọmụmụ o wee naba na ndụkwarị. Ijele nwa ọgba nje ebe ọ bụ na nwanne m bụ JP anabago mmụọ gịrị ibe nge ma aba na wee sụọ ọnya nni. Ijele gbakana m afụ gịrị nwanne m na m kwuru nya bụ iwe. Ijele nwa ọgba nje ka njụkarị. Mmadụ egwe m nwa amaka o.
chukwu wesi ona ba anyị kparịkatazi amụ wee kwuru n'ụba ọgụ nwanne m obondo akarịa mgbanwe arụ ewuchi m onwe ọma nje si na dati selfish ọnwụ mmelụmalụ ọnwụ gị na onye na-azọ n'elu ụwa ka njụkarị odogwu chinelugo na nwanne m eze wijele nwa ọgbanje mmanwụ odogwu chinelugo nwanne m oyi kiri ibe anyị ga-eme ọnwụ n'elu ụwa nwanne m ka ọwụrụ chi m ọnwụ adasọla anya na ọnwụ na-eme ụwa adasọla anya ọnwụ ji wee na-esi anyị iwe ọ ga-eme n'ụwa wee zunarị anyị nne m ụlọ ọmụmụ o wee naba na ndụkwalị nenu mama mụlezi anabago na ndụkwalị nenu na mama mụlụ Tony Caution anabago na ndụkwalị nenu na mama deluli delumana oshimiri nwanne m ọbala tụleri bịa ọbala tụle nwanne m niile ma ọbala ọra nwanne m na m kenelu the grand commander Igbo crime prevention initiative nke Anambra ekenelu m ekenelu m promoter ezigbo promoter ezigbo ada ezigbo promoter ezigbo ada Igbo TV na mụ keneli malụ na akwalili egbugo nwa bịara ụwa nwanne m na mụ na-ekpesara chukwu na ndị ijebegoro ibe n'ụwa nwanne m karịrị akarị obi si nwankwo oyi na mụ bịara na efere mbụ ụwa ka ncheta maka na ma kwụnyelu ndị nyelụ m aka na mbe ma arọ bi na agụm kedu kene ka ọnwụ si wee bịa wee zunarị m junior popo odomodo nwanne m wee naba na ndụkwalị ibe amana anyị ekpere anyị ga-ayọba chukwu n'ọkwa na ekpere ogologo ndụ na-arụ isi ike ibe akwụ ya na ibe enwe osimiri nwa ọgbanje na mụ na gị na-eme nwanne m ume bụrụ gbogbogbo osimiri nwa ọgbanje ọbara tụle dibịa na-eme ọbara ọra n'ichizuru echizu na agụba agụrụ gị na ndị bụ aka ji ọlọ na Anambra South amichi ejiwa mara Anambra South ịmalụ na onye ilo ogolo nya bụ ibe nwanri na Adama Igbo TV adanelu mma n'ọkwado na anya bụ arọ 2024 ka ọnwụ na-egbu ụwa bịara zunarị anyị nne m ụlọ ọmụmụ wee naba na ndụkwalị na mụ kwesịrị ịbịa nya bụ ije ọkọta akarịa mmọnwụ arụ mana mụ si na ọnwụ na-egbu ụwa mere alụ
Judu nwanne m tie aka n'obi ka anyị kpere Igbo ekpele. Anyị si na Igbo bụ Igbo ga-ebi ogologo ndụ na arụ isi ike. Agala obi Igbo ji azụ abịa na ọma akọnata aka ọma ncha. Pounds and dollars bụ okolobịa. Akpata oyi awụọ m, alili egwe m. Akpata oyi awụọ m na alili egwe m. Abịa na politiks na mụ ma na Ebube Chukwu ụzọ na Nnewi ifuru Igbo n'anya. Abịa na Nollywood na mụ ma na agụba agụnyere jọrọ popu nwodo na ndị ifuru ụmụ Igbo n'anya. Ịmalụ na onye ile ogolo nya bụ iwe. Nwada jide obi gaa aka chịkọnata ụmụnne gị na ọnwụ mere alụ. Akwazi na akwa alili na nne m ụlọ ọmụmụ elugo n'aka Chukwu. Mana ya bụ ibe wutere m maka na ọnwụ bụ obi ibe Chukwu zonarịla anyị ezonarị. Oyibo gwara anyị si anyị na death is inevitable. Ọnwụ ada asọla anya n'ụwa ka mkpesebelu Chukwu. Na-echetara m mgbe Junior Pope produce la ejiji nke izizi na ọkpọrọ m nya bụ ije na mụ bịara nya bụ ije. Na nya bụ odogwu gosiri m ịfụnanya n'ụwa nwanne m wee tụrụ chi m. I was the only actor on set that was lodged. Every other actors bịa saba si n'ụlọ na-abịa nya bụ ejiji. N'onyere m nni n'ọkwụrụ m ụgwọ họteelụ for 4 days. JP nwodo anabago na ndụkwa nri alili egwe m. Kedu onye ga-emelụ m ọgọ ka Junior Pope nwodo ka njukeli? Kedu onye ga-emelụ m ọgọ ka Junior Pope nwodo ka njukeli? Ịmana JP nwụsịrị nwanne m ike Nollywood wee gwụ m. Maka na m amarọzi onye ga-emelụ m ọgọ ka JP nwodo ka njukeli. Na mụ golu moto wee bujelu nya bụ odogwu ka ọ gọzielu m moto. Osimu credo nwanri na nke a bụ Camry, na nke a bụ Corolla, na nke a ka bụ Toyota Corolla. N'ịka ga-emesie gbaa jipu nne n'ụwa nwanne m obodo amalụcha. O mere izu ma o mere ọnwa. Ngote jipu. Na mụ ugolu nya bụ jipu wee bujelu JP nwodo ka ọ belụ m ekpele. Osimu credo nwanri chetakwa ibe ngwalụ gị si gị na ị ga-agba jipu na nya bụ jipu ka ibutelu ka ngozi elu gị.
obelu m ebele ma gọzie m n'ụwa nwanne m ka mmebe ọfụma. O wee gwa m wee sị m na nya bụ jipụ na m ka ga-emechekwa ego Benz. M wee gbaba mbọ wee chụba ego ka ngote Benz. Ka m na-agba mbọ ka m kpata ego wee golu Benz. JP modo wee kpọọ m wee sị m Credo nwa nri bata Asaba ka ibili. Ka anyị lụọ ọrụ, ka anyị lụọ ọrụ, ka anyị lụọ ọrụ, ka anyị lụọ ọrụ na kọntaktị bụ igwe. M wee kwakọrọ ibe m wee jebe na Asaba nwanne m ka ọ tụrụ chi m. Na-abatalụ m na Asaba wee balansị ya na Asaba nwanne m wee chụwa kọntaktị. Ka m na-achụ kọntaktị na-achụ ego. Oluo n'ofu mbọsị akpata oyi wee wa m. Arụ ọma jijiji wee maa m. Isi wee gbuo m. Mmụọ m wee kpọrọ m wee jebe na fonu m nwanne m wee tụtụrụ fonu m wee banye na soshal midia. Ka m banyere na soshal midia wee gwa m wee sị m na JP modo mụ kere Enugu steeti mmanwụ deluru idelu ma anabago na ndụkwali. M wee gbala ọsọ wee buru ụgbọ m wee gbadara na mmiri. Na m lụrụ na mmiri a wee bupụta arụ nwanne m, ọ bụrụ na nwanne m nwoke JP modo anabago na ndụkwa. Nwa mara mbe m arụ ọbụna agụ akpata oyi mba m wee wụọ m. Wee jụọ odogwu wee sị JP nwanne m kedu onye rapụrụ ma ọma Chukwu nyalụ gị wee naba na ndụkwali. Alili egwe m. Nwa bịara ụwa ka o mebe ọfụma ana. Nwa gbaba mbe m arụ ọbụna agụ m wee tibe mgbe wee lobe ilu arụ ọbụna agụ m wee yọba Chukwu JP kunye n'ụwa nwanne m na ụmụ gị na-eche gị. Agwa alili egwe nwa bịara ụwa nwanne m ka m besewelu Chukwu. Ụfọdụ si na ọ nwụrụ n'ike na anyị ga-akwa ya n'ike n'ike. Mana mụ sịwa mba na JP ga-abịara anyị ụwa ọzọ. Maka na akụrụ ube ya n'ọdị n'eluigwe. Na ndị ọkwịlụ n'ọkụ n'elu ụwa nwanne m karịrị akarị. Mana ịma na ọ bụrụ onye ọbụla ga-apụta kwupụte na nya bụ odogwu kwịlị ya n'ọkụ rinne. Na Junior Pope modo kwịlụ m n'ọkụ. Na mụ nọ ebupụta ozu Junior Pope nwodo ka ọ naba na ndụkwali. Na-akpata oyi wụrụ m. Arụ ọma jijiji jidere m. Na nwanne m pụtara wee jebe ọrụ ka ọ chụọ ego ka ọ kpata dela obi Igbo ji azụ abịa wee naba na ndụkwa. Mana ibe mere anyị
ibe mekwana may his gentle soul rest in peace. Jebi mono gadeli ma wanam kedoni rapulu mo ma chuku nyalugi wana banandu kwali. No wanu ko punya silmu no ku kamuji wejele newi we male bube chuku zona newi. Employment of appointment na Abuja. Mana kwa munya bodogu. Sinya bodogu na machori wo ibo na nyabu mbemo na wuma jabato inaru. No nwere mgbe ọ kpọrọ m sị m credo nwanri bịa Abuja ka ịlụba ọrụ na ọ bụrụ ọsọ mbe m ka ị ga-eri ọsị m ebe ọ bụ na ịbụ graduate na iji ezigbo rizọtụ pụta anya bụ ije gbagote Abuja ka ntị gị n'ọrụ na o nyere m n'imigreshọn na o nyere m na EEDC n'Enugu no nyere m na National Assembly no nyere m na Airport Authority mana m gwara ya odogwu dị nsọ na Anambra steeti bụ nke anyị na m kwasịrị anya bụ iwe o wee kwe m mkpa wee sị m na ọ ga-ejele anyị agụ ọka ka ọ ratala anyị ụka anyị n'ụwa ka anyị mara ihe egwu na ọ gwara m sị m na ọ bụrụ na ọ banye agụ ọka na ọ ga-enye ụmụ anyị ọrụ na ọ ga-agbapụ mmiri na ụmụ anyị ga-eje akwụ na ọ ga-alụrụ anyị ụzọ na security ga-adị na Anambra anyị n'ime niile ọ gwara anyị nwanne m ọgụlụ ya agụụ ime a wee kpọọ m wee sị m n'ebube Chukwu ụsa na abago mmụọ ọnwụ gị na onye na-azọ nwanne m ka njukeli DJ Green nwanne m Green nwanne m nọọsị m tinye aka ụlọ ọba akụ ka atịlụ m ihe ka credo nwanne wee leta aka n'anya nọlugo DJ Green na m tiru gị nya bụ ihe na m tiru gị nya bụ ihe maka ịmara amarụ na onye na-ejeli Igbo nwanne m ka Igbo na-ejeli na m kwadoro child education na m kpọrọ gị n'ịbịalụ m nya bụ ije wee sị gị tinye deeti nwanne m na credo nwanne ga-abịalele nya bụ ije ndị be anyị ndị Igbo na ibe nna-eme bụ ibe njibi ụwa ka mụ na-emelụ Chukwu na mmanwụ akala ijele na ijele akala mmanwụ n'ọkwa na akwa akụdudo n'ebe oyi
ududo n'ebe aja mana nya bụ ibe ewutela ududo orimo ududo n'ọkwa na akwa alili ka mụ na-ebelu Chukwu ududo na-ebe akwa na ududo na-ata aja alụ mana ofu ahịhịa ọka mụ na yọ Chukwu si anya anyị m ogologo ndụ na-arụ isi ike Chukwu delu uri delu mma ị na-anụkwa olu m Chukwu olisa anya m ogologo ndụ na-arụ isi ike papa o papa delu uri delu mma papa